akụkọ akpọrọ ọnụ tupu anyị agụ ezumike ọbụla ị na-esonye ya ugbu a akụkọ gbasara Wizkid dịka ndị mmadụ na-ekwu ya na-ahụta na ọha nta akụkọ na gị ọ na-adịghị eleta mmecha ụmụ ya anya ọfụma mana ọ bụ onye ọwụ ọchịchị onye kwuo uche ya ọ demokrasi onye bụ onye pụtara na ọha nta akụkọ ya ekwuo nke ya wuru ka o si dị. Akụkọ ọzọ anyị ji bịa n'ụbọchị taa ịmawa akụkọ ebe ọbụla ịpụtara ha na ọha nta akụkọ ihe wee ihe mere na-ekwusumi ya na mbụ maka na ebe ọbụla ịga na ọha nta akụkọ ọbụla ọwa akụkọ gbasara Naira Marley, Zlatan ibile na ndị EFCC ebe ọbụla ka ị na-ahụta akụkọ ya. Ịma na owe mgbe EFCC bịa buru Naira Marley na ndị ọzọ na ha dị ise, Naira Marley na Zlatan ibile na ndị ọzọ ha na ha so. Mgbe EFCC bịa buru ya, ọtụtụ ndị mmadụ bịa na-enyo anya sị kedu ebe mmiri si banye n'ọpụpụ ụgbọelu. Ịma na owe mgbe Rocketman kwuturu okwu ọ nyere Naira Marley okwu ndụmọdụ si ya na gịnị ya wepụ aka na ya sịlazi na ihe gbasara iji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego na ọ bụ ezigbo ihe ya ekwuzila okwu gbasara ya ekwuzila ihe ndị ahụ. Mana Naira Marley onwe asị na ụmụaka na-etozu ugbu a na-enwezi nsọpụrụ nye okenye ya eme gịnị ya gwara Rocketman gwa ya okwu ọjọọ. Okwu ahụ ọ na-ewute oru mkpụrụ ụbọchị ole na ole na izu ụka ole na ole ndị EFCC abịa kpọrọ onye Naira Marley, Zlatan ibile na ndị ọzọ ha dị ụmụ nwoke atọ na ha dị ise abịa kpọrọ ha. Mgbe a kpọrọ ha ọtụtụ ndị mmadụ abịa enyiwe anya sị ukekwa ruo Rocketman mere gịnị mere kwuru okwu dị otu a na obuke na onye nwa kwuru ihe dị otu a tupu otu onye nke na-apụta na Instagram na-ekwu ọ na-emetụ ihe ọchị abịa ekwu okwu na-ayọ Rocketman na ọ mana o wezi okwu na Naira Marley eme gịnị o meghere ya mana biko bọtịn ndị ahụ ndị o mere ọ presịrị eme gịnị issue on press it. Mana Rocketman apụtala na nwata akụkọ si na o wezi okwu na o kwugidere ihe gbasara Naira Marley ịpụta na ọha nta akụkọ na-ekwu okwu gbasara iji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ego mana aka ya adịghị. Ọ sị biko na aka ya adịghị na EFCC bịa kpọrọ Naira Marley maka na Rocketman mana ịhụgodo aha ya gị mana na onye ahụ dị Rocket. Ọ sị na aha ya Rocketman biko ọ na-asị na biko na ọ wụghị o eziokwu na o nwere ikike ime ihe dị otu ahụ mana ọ wụghị ihe nwa na ndị mmadụ kwụsị na-asị na onye o nwere aka na ihe gbasara. Ọ sị na Naira Marley ha ụmụaka na-eka na-etolite n'egwu na ọkpọ mee taa na o eziokwu na ọ sị na obi dị ụtọ na ndị EFCC bịa kpọrọ Naira Marley na ndị ọzọ na nye ọ dị si n'obi dị ụtọ na gịnị na ndị ọzọ na-emekwa ka ha mbe gịnị ha na-ekwu okwu gbasara iji igwe ọlọrọ ọhụrụ na-ekwunye si na ọ dị mma ka ezi jiri igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego na ha ga-eme gịnị ha ga-enwe U-turn ha ga-echigharị echiche azụ mana na ihe ha na-eme adịghị mma. Ụfọdụ n'ime ha na-asị na bịa inyela onye ọcha ahụ lamba inye ya lamba give am the lamba you go drop the money mana ọwụ ka o si dị yawa Rocketman asị na gịnị na aka ya adịghị eziokwu na ọ sị na ọ dị mma na otu a si bịa kpọrọ ha mana aka ya adịghị na ihe gbasara na onwe mgbe ọ kpọrọ ndị EFCC ka ha bịa kpọrọ Naira Marley. Ebe a ka anyị ga-aga egiri egwu Uzi Kwendo nke ọ kpọrọ lamba. Okwu gbasara ọtụtụ ndị uwe ojii ndị SARS dịka ha na-emegharị ma ndị aka ha dị ọcha a na-adị anapụta ego ụmụ ndị a na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ego dịka ha si emetụtakwa ndị aka ha dị ọcha. Ndị uwe ojii n'onwe ha sokwa na-eme gịnị na-afanye ọkụ na ihe gbasara okwu a. Gịnị ka m ji kwuo okwu gbasara Okon Lagos ịma n'izuụka gara aga ka a natara ozi na ndị uwe ojii gara n'ụlọ ebe ndị ụmụakwụna ndị a na-anọ mee gịnị ga kpokọrọ ha. Ụfọdụ bịa sị na eme gịnị na edinakwara ha n'ike. Ya bụ Okon Lagos asịla na gịnị na gịnị ga-eme eji sị na edina ha n'ike na ndị na-agba akwụna adịghị iche na ndị na-ezu ori na iji si na akpọli ya na-edinara ha n'ike maka na gịnị akwụna ka ha na-agba arụ ha ka ha na-enye na-ewere ya na mere gịnị ndị uwe ojii abịara bịa ezu ohi na ọwụ na gịnị na-adakwuru ha n'ike maka na ọwa akwụna ka ha na-agba
nye ọ na-ekwu na gịnị na akwụna ka a na-agba na onwe mgbe a ga-asị na n'ọwụ ihe gbasara idina ha n'ike mana ọtụtụ ndị mmadụ ekwuola okwu gbasara nke asị na ihe okwukwe onu kwuru na ọwụghị ezigbo ọwụgoro na ha na-agba akwụna na ngwa na ha na-agba akwụna wee mgbe ndị uwe ojii ga-asị megịnị bịa kpokọrọ ha ọ bụrụ na ekpokọrọ ha o eziokwu ikpokọrọ ha gị ga-etinye gịnị ka ha mere ekpokọrọ ha mana idina ha n'ike dịka ha si kwuo ya abụghị ihe kwesịrị ekwesị maka na o eziokwu na ọtụtụ ndị a na-adị anwụ di ha etinye ha n'ụlọ mkpọrọ maka nwale ha ọtụtụ nwale ọ bụrụ na ọnwụ ndị a natara na aka ha dị ọcha na maọkwanụ na ọnọdụ mere ha ji nọrọ maka na ihe nọ n'ime ya na amam onye ga-anọgide si na ọ ga-achọ ka ime o were ahịa na-eresi ụmụ nwoke ọ bụ eziokwu na ụfọdụ n'ime ha na-awụ ahụhụ ha tara mgbe ha nọ na mgbe ha dị obere makwa na ahụhụ ndị ha na-agabiga mere na ha ji si mba mana ọwụghị ofu onye na-asị na ọwụ the only option maka na ọgwụkwa ndị na-eme gịnị ọgwụkwa ndị na-aga ọgwụ ndị na-ere bonds otu onye si na kama na ya ga-agba akwụna ya erewa ice cream gị na-ele ice cream ọ na-ewasị ya erewa ice cream ndị a na-eji mopi ndị a na-eji echefuru m ha na-akpị ndị ọ na-enwe isi black bụ enwe ihe ayọn a na-apịa na ndị tinka bezi ndị a na-eyuzi ya ọsị kama ya ekpofuo dọtị kama nwaanyị ama m onye ọfụ ọsị kama ọ ga-agba akwụna ya ekpofuo dọtị ị na-ahụ na gị ọ na-eweta ego ya wụrụ ka o si dị a na-asị kon ka ọ nwere ọ bụ ike ọkwa egwuregwu ka ọ na-egwu maka na mana ọtụtụ ndị a na-eme ejije ha na-adị ekwu ọtụtụ okwu mba ka anyị ga-aga mere ga agbara anyị maka na ma ndị ụmụakwụna ndị a na-aga agbara anyị ka anyị nwa ga agbarakwa anyị maka na asị na all work and no play makes Jack a dull boy.